Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, call me Ogbuefi Ezeana, ugochitubelu Oraifite, or call me Akajugo. I'm an ancient high priest. I'm a money in charge and ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa mmiri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission bụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ọdịnala evangelist, I will answer. My mission is to help people live better life. Today, on the program Hour of Truth, the topic of today is abomination cleansing and reparation. Abomination cleansing and reparation. Table ịkpụ alụ ya na ikpochi onunu n'ala Igbo. Before we dive into today's lecture, ihe chọrọ ịghọta the theme of today, ihe m chọrọ ịkọwara gị bụ na ọ bụ ihe kwesịrị ekwesị na ezinụlọ dị iche iche ga-akpụ alụ. Mgbe ọ bụla o nwere ozi ihe ị na-aghọta na-eme na ngwurube nna gị, yes, o nwere onye na-aga n'iru, ihe dị ike na-eme. Enwere ike na o nwere ụdị ọya a na-ada ayaba na ya bụ ezinụlọ, maọbụ na o nwere ọnwụ ike dị na, maọbụ na o nwere onye na-aga n'iru, maọbụ na ụmụ agbọghọbịa anụsịrị kpụsara. Enwere so many things nwere ike ịkọsị ya. Enwere ike ịbụ ihe si na abụmọnụ, o nwere ike bụ ihe si na okwu ekwubiri n'iwe, o nwere ike ịbụ na-emegburu nwaanyị bịara ije di, o nwekwazịrị ike ịbụ na nwaada kwubiri okwu na-emegburu nwaada kwubie okwu. Enwere ike ịbụ nke a maọbụ nke ọzọ, because no smoke without fire. Don't tell me why o ji bụrụ na ọ bụ ndị Afrịka bụ ndị kwesịrị ide eme ihe ndị a. Mma akọwara gị ya na ọ bụrụ na isonyela anyị, agwa gị batara o ji eme na mba na-asụ n'onu n'onu ma na-akwa ụkwara ọ bụrụ ofu, na-agwakwa gị na nkụ dị na mba na-eghere mba nne. Yes, ihe m na-achọ ịkọwara gị today bụ na ọ bụrụ na ebe ọ bụla emere alụ, there must be reparation. Yes, whenever there is abomination, whenever abomination is committed in a family, what follows is a reparation. If not, things will keep on going the wrong way. But before we dive into today's lesson, important announcement. We are in the month of April, the 4th month of the year 2026. Netundi romance agwaro. This sort of Ejogori na temple to aja go for kubi okwu n'isi ndị sonyela anyị. Bekwazi ebere n'isi ndị enyi anyị, the friends of the temple, children of the temple, members of Eze-Ana Restoration Evangelical Mission and consecrated group. And we keep doing this way till the last day of the month. I get to aja dị iche iche na temple anyị. Jee n'ebe nchụaja gbuo ebulu mekwazie saraka. Nwanne chụba aja maka na aja karịrị ọgwụ. Yes. Echi inweta m maọbụ na ịchọrọ isonye na anyị na aja a na-achụ n'ọnwa kwa ọnwa, maọbụ na ịchọrọ ka agbalụ gị afa miri emi, maọbụ nyere gị aka n'ụdị ọbụla, na anyị na screen gị ga-afụ my number. My number remains 0805-7837-672 or 0813-8243-871. Now, let's proceed. What I'm here to tell you is about ikpochi onunu. Ịkpụ alụ na ikpochi onunu in Igbo language. In English, or say abomination cleansing and reparation. The symbol of ikpochi onunu means to do the cleansing of Ikpualu. Now, after the Ikpualu, the next work that follows is Ikpochi onunu, to fill and repair, because whenever abomination is committed, the scare is there. A hole is made. Yes. And until at the once abomination is being committed, you keep on digging large valley in that particular compound spiritually, and that valley will keep on, that spiritual valley we keep on consuming everything meaningful coming to that family. That valley will be responsible for lack of childbearing spiritually. Yes, I'm talking about those couples that have gone to hospital. Medically, two of you are fit. Medically, two of you are fit, but you can't get the job done
I'm talking about that family that untimely death is their second name. Premature death. Anywhere there is a casualty, fatal accident, a member of your family is there. Every year, every 2 years, every 3 years, your family must bury somebody. Meanwhile, other families are celebrating. They are setting up canopies for thing of joy, but your family keep on burying one person another. No smoke without fire. Don't keep quiet. Yes, I'm telling you that whenever abomination is committed, you must face the consequence. Let me tell you, I have taught you many times that in creation we are permitted to make choices, but in every choices there is consequences. In creation, whenever you commit abomination, believe in me, the consequences follows. Some people will be telling you, why is it that is only in Africa we are talking about family curses? Let me tell you, Africa is not just a race. Africa, we are choosing people of God. We are the first son of God. We are the first in creation. We are the Igbo, the ancient. Yes. If you have not watched my teaching concerning Africa, the first son of God, or you have not gotten my book, Man, Know Thyself, you are missing a lot. But I can tell you, we Africa, we are the first sons of God. And let me tell you, whenever your parents stop to discipline you, believe in me, they have given up on you. Including my humble self. Whenever I stop to counsel you, to discipline you, I have losing hope. That is the norms. But what I can tell you is this. Stop saying, why is it not in Africa? Let me tell you, we are the choosing people of God. And because we are loved, Chineke gosila anyị etu esi anyị wee sie anyị bụ ndị nwere tradition and laws, because Chukwu okike achọrọ ka anyị kpafuo. Nke ịbụa, mba ọbụla nwere ụzọ esi ata ha afụfụ. Ịma na obodo oyibo ije ebe anyị ga na-anụ maka tornadoes, ị ga na-anụ maka dangerous winds and everything, typhoon and rest of them. Yes, those natural disasters, they have it. That is their own nemesis. We Africa, we have the way Chukwu can discipline us. So stop saying, why are we facing God? Why all the Igbos are not facing? No, we are the choosing people. Yes, for some of you that are saying, why is it that some certain things are in an Igbo and is bringing negativity and punishment consequences to us? Why is it not bringing to Oyibo people? Let me tell you, every race have their rules, yes, that governs them. Let me give you an example. In Anambra State, we have what is known as Homeland Security laws. Meaning that once you talk about Okite, once you go and abuse our streams, once you go against those Homeland Security laws, you go to Oka, go and explain. It wasn't like that in Imo State or Abia State. Some people will like to be painting words with you. I will not. The difference between me and other preachers is that I'm an ancient high priest. From creation, I have this mandate. I'm not just an also title holder, I'm an Eze-Ana. Meaning that I will tell you the truth the way he places the land, without looking fear or favor. Now, on nkuzi na-aga na social media, where somebody can accusing the mother that you are allowed to be sleeping indiscriminately, as in lustfully, that you can even sleep with anybody that doesn't have any blood relative with you. One of them was even saying,
that you can even sleep with your mother-in-law that came from Ugbo. You know that people have lost this sense of honor, this the inner feelings of doing the right thing. So they are trying to justify alo. Do you know that people used to nowadays to sleep with their distant cousin, nephew, name them? They keep on trying to water the aloe and telling you so many things, sugar-coated, all those things. Do you know that many people knows how to water aloe nowadays so that it will lose that aloe in it? They keep on justifying. Instead, the person will agree that this is my shortcoming. Let me keep working on it till I get perfected. Yes, till I became perfect in that. They will not. Instead, they keep on justifying it, making it look normal. In word of today, you can see that some parents, that some fathers sleep with their daughters, justifying it. One lady, before this internet, was telling us how when her father, yes, lost the mom. Yes, when they lost their mom, their father now begin to make advances on her, telling her that these are all those things, and the lady in question foolishly began to allow her father to have carnal access. Yeah, this is abomination. You start blackmailing, your mother is no more, this and that, this and that, this and that. The lady foolishly accept that nonsense. I can mention in social media we are seeing. Or back and mother na agwa you can sleep with your mother-in-law that came for your mugo. That's omenenne na nwa. Na social media ka ị ga-afụ mmadụ ga-agwa gị na nwanne nwunye bịara na bie, nwanne nwere ka nwanne nwunye nọ dị married bịara na bie ka ọ fụ nwunye na nwa, ọ na-edinye nwunye mmadụ. Na social media ka mmadụ ga-agwa gị na ịdị liberty ime ihe sọrọ gị. A na-akụ aka. Ụfọdụ nwere ike ime because na they are chasing cloud. Some nwere ike ime because they want to trend. And the na some of these people were the sugar-coated tongue. Once they are saying it with even authority, with impunity. That na agwagi na etu aka esi eme, they will be claiming no ha nwa brain eji wee ke Igbo spirituality ma ọ bụ ọdịnala Igbo. Ị na-ajụ onye dị etu a kere ihe ọ ma gbasara ịkpụ alụ, ọ na-akpụ alụ. Also na the lineage na-akpụ alụ. Ịbụrụ isiro from lineage na-akpụ alụ, ịbụrụ ana Eze-Ana, ị na-ekwu na o nwere ihe a ndị a bụrụ alụ. And I confuse regarding them, but then when they catch off you, confusion everywhere. All this is we are in Ogbuefi, where people keep on justifying here when they hobble. Keep on here when they hobble are justifying queer. That is Garem Mako. I can tell you na alo balo. Get it. Ani Igbo ndị na-agụkọ akụkọ ndị nwere nsọ. Africa bụ obodo nwere nsọ ndị ewubelu n'iwu Chukwu. The 10 commandments in Afro has been from the ancient. Oburo Moses bụ onye ize nye the first commandment, 10 commandments. It has been from creation. Here about the earth manual. The principle how you can be in harmony with forces of nature. Sometimes we are the people that we brought this nemesis upon ourselves. Sometimes why we are suffering today is that we neglect the natural principles and brought the karma, the nemesis upon ourselves, and we keep blaming others. When we live by our life, then I may be life who get to our image. Then when nemesis and karma be here, I see what in square. But actually we brought it upon ourselves. I can tell you no one mother na singing Nandi enwero some of ndị mmadụ na-agwa gị ka ngwa nwantere maro. Stop judging because na ndị ọcha enwero nsọ, because of na ndị Hausa enwero nsọ ma ọ bụ na ndị ọzọ enwero nsọ, isi na ndị Igbo enwero nsọ. Igbo bụ agbụrụ anyị tolitere na-anụ na ihe a bụ nsọ ana. Do you know that ije kpọrọ atụrụ mmadụ nọ nsọ ana? Do you know that ije gwuru common ji mmadụ
Do you know no son? In what idea? Do you know that when you sleep, you are left with your brother's wife? Your brother's wife that is here, your brother is here alive, and you go after his wife. Oh, look him. Do you know that in Obro Nana, Gadi de Unya, Nwagi, Notarawani, Nwagi no Lagos, Unya no other village, you got a dinner in Mana looking name. In Mana looking name, when you sleep, you are stepmother. Their father is here alive. Mana look over. Ejunam why he had in a Jeboralo na Nibo. I gave one bad and son, the Chineke Rotado. That's why we have the best weather, the best everything, the best soil, the best mineral deposit. We have the best. Makago wana ase na ahira nkote na mba de yere mba ni ihe ndi gbo kwekọrịta we tidi ofo we si na ihe ndi abalu na bai alu bido tata di authority unless na ndi okenye obodo anwa etighatakwalo were ofo we suwari ofo si na ha taa na ha bụ ndị okenye ndị aka ji ofo obodo dị etu a na ndị ji ofo aja ani na ndị Eze-Ana bịara wee sụgharị ofo wee kwuo na from today going forward wee kpọkuo ndị ichie na aja ani si wepụ na anyị nsọ nke a debelo na anyị nke a ọ bụrụ na emeri ya nsọ ọ bụ nsọ maka gị nwa onye na-asị na nsọ ehi ọ bụ na ekwekọrịtara abụrụgo nsọ imebie ya ije nga dị ya ịta afụ dị ya ka mmadụ ga na Anambra State anyị nwere home security laws to aka the House of Assembly members representing constituency dị iche iche na Anambra State. They are our representative in lawmaking. Once ha pass the law, the akaji of the state where to do where sign no into act into bill oblugo and act oblugo law ịda ijenga ọtụtụ ndị mmadụ ejekwuo na nga na Anambra State maka that law. Etu anwa ka ọ dị na ala Igbo obodo dị iche iche nwere ihe bụ alụ na befa obodo a kwubiana na ihe abụ alụ na ba itide ọfọ etu a ka ọ dị whether ma generation or bata the bo generation ebere ugwu na ebi ndụ edu ha bịazie sizie na achọzi n'uche aka ha ka ha justify ya etu that person si wee bịa na internet gwa ndị mmadụ you can only avoid somebody gị na enwere the same papa the same mama any other relative you are free na ọ bụrụ alụ ịghọtara ya mana ọ bụgoro na ọ na-ekwu ihe okwuru na ihe abụghị ihe dị na be ha kama ọ na-eji na rice ya na Igbo niile ọnya bụ ihe na-ewute m and ndị mmadụ ga na-ebere ivie mana ọ nwere ike onwe large followers gịnị ka m na-ekwu maka ya ihe m na-achọ ịkọwara gị bụ na ala Igbo nwere nsọ and until ịma anọkọta one day because na anọ na Gen generation na ọ na-ewutezi ụnụ gbanwee ya overnight maka na ọ nwere ọnụ na-atọ ụtọ gwa ndị mmadụ na ọ bụrụ alụ ọ bụrụ na a chọrọ ịgbanwe alụ ndị a n'obodo dị iche iche the Igwe dị and elders in council ndị aka ji ọfọ na ndị Eze-Ana na Igwe na ndị kabinet ga-ejikwa aka ha jee na aja anị be ha wee sụgharịa ọfọ kwuo na ihe a bido taa going forward si wepụrụ ha nke a chidozie ndị ha chọrọ ka ọ dịrị ọ bụrụ na emerọ nke a irimensa alụ and I can tell you na aja anị Igbo ka recognize ihe ndị agba alụ so ọ bụrụ na ihe emewu that thing does not mean na ị ga-apụtazi si na ọ bụrụ alụ maka ihe na iji egbe ọlụ ọgwụ ihe iji gba ọlụ keep on working yourself after all onye ọbụla nwere ebe o nwere shortcomings but imagine because na shortcomings ya gwara nkwụsị justify ya because ọ bụrụ na justify ya ọ ga-eme gị can never repent mana ị ga-eke keep on working on yourself chọba best solution ihe ga-enyere gị aka na ya ihe na-achọ ịkọwara gị bụ ebe ọ bụ na akọmitere alụ na family dị iche iche a ga-akpọrịrị alụ akpụsị alụ ekpochi onunu ihe eji ekpochi onunu is a symbolic act to show the land has been healed ọnya mecha emechi eti ihe ekpochie ya o nwere spiritual meaning that's etu o si wee dị reparation ọ bụrụ na emecha cleansing abomination cleansing eme repair mee reparation iwechigata ihe ka ọ dịkwa n'etu o kwesịrị were okwu nke nwa mmadụ mere ihe alụ a na-atụnye gị ihe ga-enyere gị aka ka nkwụsị ebe a inwe ajụ na nkụzi ma ọ bụ na ịchọ ka agbara gị family emi
My WhatsApp number is on your screen, 0805-7837-672. Let us pray. Ekwem na Chineke. Ekwem na ọ dị ihe si n'ime ike ke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụgbuo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya, ya gazie. May the blessings of Chukwuoke pụrụ ime ihe be with you all. May you be protected. May you be blessed now and forevermore. Ya gazie.